Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Many more years to you. Many more years to you. Many more years, many more years, many more years to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. How old are you now? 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 I am +1 today. Oh, I am plus. Let's go. Amen. I am +1 today. I am +1 today. Many more years to you. Many more years to you. Many more years, many more years, many more years to you. Hip, hip, hip. Hooray! Hooray! Chineke, ịdị mma, Chineke, Ịdị mma. Chineke, Ịdị mma. Chineke, Ịdị mma. Ịdị mma. Chineke. Ịdị mma. onye ndụ, Ịdị mma. onye udo, Ịdị mma. anyị na-aga gị mma, Ịdị mma. Chineke. Ịdị mma. onye ọmụmụ, Ịdị onye mma. nyere anyị ndụ, Ịdị anyị mma. na-aga gị mma, o Ịdị mma. obi ọma m, Ịdị mma. o Chineke nna, Ịdị mma. onye ọma Chineke, Ịdị mma. o Chineke, Ịdị mma. Chineke, Ịdị mma. ịdị mma o Chineke, ịdị mma o onye na-enye ndụ o ịdị mma, ịdị mma Chineke nna, Ịdị mma. Chineke, Ịdị mma. Chineke nna, Ịdị mma. amara ezi Ịdị mma. onye nyere anyị ndụ taa, Ịdị mma. eze na-eze, Ịdị mma. onye nye ọmụmụ, Ịdị mma. Chineke, Ịdị mma. ama m si na ọ bụghị gị oke egwegoro mmadụ agwụla, ama m si na ọ bụghị gị ka na-eme n'elu ụwa agwụla, Ama m si na abụghị gị oke ndebere mmadụ agwụla. Ama m si na abụghị gị oke ndebe n'elu ụwa agwụla. ama m si na ọ bụghị gị oke egwegoro mmadụ agwụla, ama m si na ọ bụghị gị oke ndebe n'elu ụwa agwụla, Ama m si na abụghị gị oke ndebere mmadụ agwụla. Ama m si na abụghị gị oke ndebe n'elu ụwa agwụla. nna m ihe mere dị mma o, ihe mere dị mma, ihe mere dị mma o, eze ihe mere dị mma o, ihe mere dị mma o, ihe mere dị mma o, ihe anyị nọ dị mma, ekele dị anyị eze ebula, ara ekele o, ihe mere dị mma o, ihe mere dị mma o, eze ihe mere dị mma o, ihe mere dị mma, ihe mere dị mma, adị mma, adị njọ. Ekwere ego m aga m agbaba n'ime Jehova ga-akpọ. Ekwere ego m aga m agbaba n'ime Jehova ga-akpọ. Agbụrụ ndị ụwa ọma. Nduru nke eluigwe, mmụọ nsọ Chineke si n'eluigwe wụsa ya mara gị. Agbụrụ ndị ụwa ọma. Ọ bụrụ onye ụwa ọma, Nduru nke eluigwe, mmụọ nsọ Chineke si n'eluigwe wụsa ya mara gị. Agbụrụ ndị ụwa ọma. makwa ịma na ịwụsa ya mara gị, Agbụrụ ndị ụwa ọma. Chineke wụsa ya mara gị, Agbụrụ ndị ụwa ọma. wụsa ya mara ebe dị ndụ ogologo, Agbụrụ ndị ụwa ọma. wụsa ya mara nke ahụ isi ike, Agbụrụ ndị ụwa ọma. ọrịa kwụsị na nsogbu anyị ga-ala, Agbụrụ ndị ụwa ọma. wụsa ya mara eji enwe ego, Agbụrụ ndị ụwa ọma.
I depend only on you, King of glory. I depend only on you, Lion of Judah. I depend only on you, King of glory. I depend only on you, Lion of Judah. We depend only on you, I depend only on you, King of glory. I depend only on you, Lion of Judah. We depend only on you, Lord. We depend only on you, I depend only on you, King of glory. I depend only on you, Lion of Judah. And begin to thank God for the life of our father. If you can remember, so many people he started with, so many of them are gone. So many of them. We are privileged to be in the present where he's celebrating his birthday. This morning I woke up, I saw a message. Today is my birthday. I was like, wow. On my set or in my set or at my set. We need to tap from this grace. It is just the grace of God that has kept him from day one till this time. Without God, but God has been protecting him. He has been preserving him. And that same God that has been taking him far will also continue to take him far from now to the end of time. Amen. He will not die soon. No. Amen. From 120, from 120 in good health. Amen. I said in good health. Namada Dendo is different from Namada Dendo in good health. When we hear Namada Dendo or Dendo Omokama, when you hear Namada Dendo, give ya Yane Kugina no. Father, we thank you for the life of our father. Thank you for giving him another year. Thank you for bringing him to this beautiful year. Father, it is only you that can do this. I remember sometime last month he said in few days or in few weeks that he will be clocking 79, whatever within that side. He said it on stage. Everybody got a program and take the month. Yes. And I kept asking myself, I was even thinking, no, next month during Easter, I'm going to buy my set. Now our set inside of us. So it's a thing of joy. All of us will summer is to celebrate this birthday. For the birthday, my gonna say I will summer. So I want you to lift up your hands again and thank God for him. Thank God for his family. Thank God for grace. I won't always change them. One day I know what is this man living for? Let him just die. But God says no, I will preserve him because he has lived on the God. He is the reason we are still pushing. When we remember how he started, when we remember those days when we were small, I enjoy. I say Bachineke to keep him for us so that we continue to enjoy all those things on him. Father, we thank you. Father, we appreciate you. Father, we appreciate you. That makes this job a great one. So we'll also have him on this very set. Hey! 120 and above. 120 and above. In the name of Jesus. Akuko Johnny Lana Konando Ndoso. Agahako Yanando. Akuko Johnny Le. Enwere egwu ngoro se. Akuko jo hakoro ni mendumo. Chineke mewo ya akukoma. Akuko jo hakoro ni mendumo. Chineke mewo ya akukoma. Abi akuko jo
ha ga-akọ n'ezinụlọ gị Chineke mewo ya akụkọ ọma akụkọ ga-akọrọ n'ime ndụ m Chineke mewo ya akụkọ ọma ọnụ niile ha jiri kwukwuo kwuru Chineke mewo ya akụkọ ọma akụkọ ga-akọrọ n'ime ndụ m Chineke mewo ya akụkọ ọma Chineke mewo ya akụkọ ọma Chineke mewo ya akụkọ ọma mana Chineke mewo ya akụkọ ọma Chineke mewo ya akụkọ ọma etu ụwa Jehova ka m ga-eweliri aka m elu Chibu etu ụwa ime ndụ m Jehova ka m ga-eweliri aka m elu chi anyị dị mma n'ezie chi anyị mara mma chi anyị dị ike ọ bụ odogwu n'agha gụọ ya chi anyị dị mma n'ezie chi anyị mara mma chi anyị dị ike ọ bụ odogwu n'agha ihe ọmakọ na-emere nna m amam otu anyị ga-esi kwụghachi ya anyị ga-enwezi ntụkwasị obi nke bụ nkwa nkwere aga m ekwesị ntụkwasị obi nke bụ nkwa nkwere adịghị ga-ekwesị ntụkwasị obi nke bụ nkwa nkwere chi anyị dị mma n'ezie chi anyị mara mma chi anyị dị ike ọ bụ odogwu n'agha o mechiri ọdụm ọnụ n'olulu o mechiri ọdụm ọnụ n'olulu o mechiri ọdụm ọnụ n'olulu o mechiri ọdụm ọnụ onye na-enye ndụ o mechiri ọdụm ọnụ n'olulu Jehova mechiri ọdụm ọnụ onye mechiri ọdụm ọnụ n'olu o mechiri ọdụm ọnụ Jehova mechiri ihe isi ike ọnụ o mechiri ọdụm ọnụ Jehova mechiri ọnwụ ike ọnụ o lee mechiri ọdụm ọnụ ị ga-emechi ndị ire anya ọnụ eze mmechi aha ọnụ n'olu o mechiri ọdụm ọ ọnụ na mmechi aha ọnụ n'olu o mechiri ọdụm ọnụ anyị gawa na anyị ga-agaru anyị gbawa na anyị ga-agbaru ogologo ndụ narị isi ike mee ọ bụ ihe anyị na-arịọ na ndụ anyị mechie ọdụm ọnụ n'olu eze mmechie ndị ire anya ọnụ mechie ọdụm ọnụ mechie ọdụm ọnụ o mechiri ọdụm ọnụ n'olulu in Jesus name thank you Jesus thank you Lord thank you Jesus thank you Lord anyị jikọta aka dịka one family na-asị that nga anyị hara celebrate our father today I can celebrate next year, next 2 years, next 3 years. We'll continue to celebrate him until he gets to the age in which come and rest. And in all of this, in good health. Okay, I boy am 100 years. Okay, must say no, I can no longer shoot. And I'm a fuzuzo. And I'm a gali. No, big amuranya na muranya kazu. I probably give puta. He may come. I just why your name so small. But then he can shoot right. In 100 years, organize shoot. 110 organize shoot. 120 organize shoot. In the name of Jesus. Father, we thank you because we know you need the manaka gikusa. Ndo no one ogena. Only see the nogad. Only see one organ. Mani de go. I need an eye garden. For us to celebrate our father, celebration will never cease now. Amen. This production is already a hit. It's already a blessing. In the name of Jesus. Amen. Before we summarize, Father will give us blessings of your father. Blessings of so if you want to tap, I don't know if your clothes is so neat for you to kneel down and receive from your father. You know? In Jesus' name. Amen. In the mighty name of Jesus. Amen. Lord, you are the A and you are the Amen. Yes. You said when 2 or 3 are gathered in your name, there in the presence we are. Yes. God, we are praying. We are appealing that you come to the presence of this production. This production will be a super positive production in Jesus' name. Amen. All that we have laid our hands upon while this production is going on shall come out positive in Jesus' name. Amen. We shall not regret anything. Amen. There shall be no negativity in this production. Amen. Thank you, Lord, for at least making it go smoothly as it has gone so far. We want you to increase the smoothness of this production. Amen. So by the end of this, we'll beat our head and say, we have a living God. Yes. In Jesus' name I pray. Amen. Receive all the blessings. One of you
each of you, everywhere you go in life, the steps you shall take, you have to be a positive step. Amen. And God will always shower his blessing upon you. Amen. All the things that are good that you lay your hands on shall materialize positively. Amen. So in the mighty name of Jesus, I pray. Amen. Thank you, Lord. Daddy, where they pamper, Daddy, where they bless. Wherever you are, Father, you know they use us place. Sharing this my blessing with everybody. I carry my testimony and my evidence. All the days of our lives, and we shall dwell in the house of the Lord forever and ever. The grace of our Lord Jesus Christ, the love of God, and the fellowship of the Holy Spirit, be with us now and forevermore. In the name of the Father, of the Son, and of the Holy Spirit. Shalom. Thank you very much.